I'm kelee Monday Mgbidi na-esi ekele nnu anyị bịara anyị bụ ndị nta akụkọ na-present ife anyị na-ede na ife anyị na-ekwu in different platform, mana this particular video specifically na-aga na platform a na-akpọ Untold Stories. Anyị na-eji ya na-akọwasị ihe nọ n'obodo niile dị iche iche ndị mmadụ na-amaghị ka ha kwesịrị ike ịmara, maka na ọ bụ ihe jọgburu onwe ya na njọ na mmadụ ya eteta ụlọ n'ụtụtụ buru moto buru mechiri jem obodo ọ gwụrụ ma ihe eleme n'obodo akpa esi eme ya, ihe na-asọ na ihe agwụrụ asọ, ihe na-eri na ihe gwụrụ eri. Onye nwa were ruzie ngụ omebe ha ya si ya na imeela arụ otibela emere ihe ya mere, nke mere o jiri etili emere ihe ya mere, ihe o ji etinye ọbụla amadịla akọwadịrị ya. Mgbidi elekwa n'okwu ya bụ dị obere obodo ebe ọbụla nọ n'ala Igbo ọbụla ma Mgbidi, mana nke anyị nụ taa bụ Obana. Ihe anyị chọrọ ịjụ, biko kọwara anyị onye ịbụ ka anyị sizie fọrọ ma onye ịbụ were jụbazie gị ihe ndị ọzọ. Daalụ sa. Mazi Jude Okechukwu ọsa nwa Lawrence buru ihe eji amatụ aka ji ofor Obana Mgbidi. Ọ bụrụla ihe echi chọọ ihe dị n'ọfọ. Nna m ha megidere ya jeme, mpa megide ya jeme, nwanne nwoke megide ya jeme, wekwa kịta mmụọ asọ na ebe ọ bụla ya dị n'ọfọ be anyị ka mụ mmalitekwa nga ahụ agba wee kwụsị wee na-elebakwa ya anya, kpọkwa Mgbidi oku, Mgbidi ezue sịkwa ngaa n'iru ana emekwa ya ọzọ ihe dị be anyị. Okay. Otu Mgbidi siri dị, olee nga anyị nọ taa, olee ebe anyị nọ taa? Nga nọ taa bụ aka ji ofor Obana Mgbidi. Obana Mgbidi ahụ Mgbidi niile la anụ, ụwa niile la anụ. Aka ji ofor ya, nke ofor ya dị ekpe Mgbidi ha nke ọ dị ọ benye na-efi anụ ka nọ taa. Ile anya n'ezi ị ga-afụ ihe Obana a na-akpọ ihe Obana Mgbidi. Obana abụghị Obana nna m, ọ Obana Mgbidi. Ehi ya na-eme ọ bụla enwe ka mmadụ so eme ihe mụtara ehi be anyị ka a ga-akpụta ile ọ bụ nga ọfụ ya dị abụ ndị eke niile ya dị n'iro. Ihe na-ajụ gị bụ ama m na ọ bụla abụọ Obana ka anyị nọ, ebe Mgbidi nwere paatị, olee ebe paatị Mgbidi anyị nọ nga be Obana nọ taa? Ihe a bụ ụmụ Obana Ugbele Mgbidi. Okay. Ụmụ Obana Ugbele Mgbidi. Ngwa ka anyị kọọlụ ubi onye abịa na-ekwu ndeme maka nke kọwara akọwa. Ụwa niile jara anụ Obana, ndị Igbo jara anụ Obana, ndị Oru jara anụkwa Obana, mana e nwere ndị ji achọ ka ha mata ihe bụwa Obana na-ekwu ya. Akọwa tụtụrụ anyị mmụ ihe gbasara Obana si bido na ihe ọ bụ Obana na-ekwu okwu ya. Na nga m siri wee mata ị na-abụ nwata aka na masị ahụ n'afọ. Etu m si wee ghọta ndị Oru mgbe gboo obodo niile na-enwesaga mmụọ oke ha. Asịla mmiri abịaje so ụzọ otulu apụta jụọ ndị otulu mmiri ele ka Obana, mmiri Obana n'osi ụzọ otulu pụta ajụ otulu onye ha chọrọ, ọ bụ azụ ka ọ bụ mmiri Obana. Ha chọrọ azụ, mmiri Obana esi nga ụwa bịarute Mgbidi asị na ihe ha chọrọ bụ mmiri ahụ. Ila mgbe ahụ ya nwedị mmiri, so ala dị ihe niile ezobọta mmiri ahụ bụ ihe ha gwuru nwụọ na anyị chọrọ mmiri ahụ. Mmiri ahụ anụrụ agụọ ya mmiri Obana. Etu ntị wee ghọta na nghọta nke m agụọ ya mmiri Obana. And mgbe a gụrụ mmiri Obana n'ihi na anyị sị na anyị chọrọ mmiri na ya chọdị azụ, ọ bịa mee azụ dị ya ruo ma taa anyị adịghị egbu azụ na mmiri ahụ.
mgbe ihe mba abịagodo igbu azụ ga-enweta ya ọ daa n'igbu mgbidi a ga-agbu ya ihe ọ ga-eji wee hie anya ọtụ anyị ga na-ekuru mmiri n'ihi na anyị chọrọ mmiri ahụ karịa ihe ọzọ n'ihi na mmiri bụ ndụ obodo ọbụla nụrụ ngwu nwuo mmiri ọtụtụ ihe kọrọ ha and ebe ọ bịara ndị be anyị sị na anyị chọrọ ya ama ihe mmiri nyere na ndụ anyị ka anyị si mmiri ahụ na anyị chọrọ ya ọ nụrụkwanụ anyị na-elegide anya ọ gbasisi anyị nsọ ya anyị na-edemekwara ya nsọ ya ruo ma taa. Deme maka obere akụkọ ịkọrọ gbasara ọbụna achọrọ m ịmata ọbana mgbidi na-efe efe ọbụla mgbidi na-efe efe elee ihe ọbana na-emesịrị mgbidi mere ihe onye mgbidi ga-eji because anya na-anụba ọbana mgbidi olee ihe ọbana na-emere mgbidi mere ruokwa taa a na-akpọkwa na akara akpọ century a 21st century ọbana ka dịkwa relevant ya bụ ihe enwerịrị ihe ọ na-emere mgbidi wa ihe na-emere mgbidi buru ibu ngụta obere ka anyị si ngwa were banye n'ihi na anụrụ m agala ole ma ole lụrụnụ o chekwara ụmụ mgbidi enwere ike iru mgbidi that is agha lụrụ from 1967 to 1970 ruo ma taa o nwere ike iruru mgbidi o nwere ike bịacha gaa akụkụ ọ gaala aka iri enu na o ruolela mmụọ ka nga ihe ọzọ ga-anụ obodo ọ kpoferele gbaa awọ ha n'ibe ọzọ nwere ike ejem ibe ahụ mgbidi adịkwa mgbe a lụgidere agha ruo elu ugwu taa na-erule egbe ọ kwụsị ọbana kpuchi ya mgbọ ndị ka m gwere ebe ahụ wee gbaa nna m kọrọ m ile anyị bụ maka mgbe na-eme atụa mgbe ọ dagwe dị nke ọ dara nke ahụ ọ dara kama ọ ga-agbawa ọ dịka ihe dịgara n'ime mmiri ekpuchie ya gosiri gị na ọbana ahụ nọ n'ọrụ na-echekwa ụmụ mgbidi ruo ma taa so ihe ọ na-arụ mgbidi buru ibu. Onye ọbụla na-abịa n'obodo kwesịrị ike ịma nsọ ọnụ n'obodo a emere ihe ikwuru makara nsọ ọbana ụfọdụ n'ime nne mgbidi na onwe ha nwekwara ike aja ha amachadị ya amadị mgbe mma asị gị nga bịa ga-agụmanyị nsọ ọbana niile eledemere emetụrụ ka ihe agwatụ anyị ihe nwere ike ikwutu ka ụwa maratụ enwere ike onye na-abịa mgbidi abịa ọ marakwala ihe dị otu a mgbidi na-eme dị ya maka ọbana. Nke izizi bụ agha egbu azụ na mmiri ọbana mgbidi adịghị egbu azụ mgbe enye mba mgbe enye ụlọ ama gbuo azụ na mmiri ọbana mgbe anyị isi ya wee jegide ru ibe o jekwere ebe ha nọrọ asị gbara anyị adịghị egbu ya azụ nke izizi. Nke ịbụ ya bụ o nwere ụbọchị bụ ụbọchị nsọ ya a na-akpọ nwa ogbodo ọrịa ihe ahụ bụ ọrịa nsọ ọrụ bụ ọrịa nsọ mmiri adịghị echu mmiri ehi ahụ dịka ọrịa ebe je nwanne echi ya kịta bụ ụbọchị nwa ogbodo ọrịa ahụ bụ nsọ ya adịghị echu mmiri mgbe na-ekwekwa iku eku ya bụkwanụ nsọ ọrụ ya bụ ụbọchị ọ na-apụta kpagharịa na mmiri mee ka o so ya masị ya zuoro onwere ike ibirila ajụọ ya oyi and ruo ma taa akara na-edemere ya nsọ ya. Ụka ejulibere niile ichigo isi ebe ụka okwe ha ma ụmụ ihe na-anụ ka ndị mmadụ na-eyighị agha na-eti uwe na-eyi sojoja ọ bụ ụka ele ma ọbana si ka dịkwa ike dịkwa strong in the midst of all this ụka juchara ibe niile ọ bụ na achọghị ịmata enwerịrị ngeleme gosi mgbidi ka aka jikwa ya ngeleme ele ihe dịpụ ekipụrụ ya ruo taa ihe demere wee ruo ma taa bụla enwedị ya mgbe ọ pụtara ọgwụgafụ ndị na-enye oke ya anyị wabụ mgbidi na-enye oke ya anyị wakwa ndị eke bụ ndị ọdịnala na-emekwara ya ọdịnala edemere iwu nke ya na-enyekwa ya ihe ọ chọrọ mgbe ndị ụka karabakwa n'ihi nke na ọ dị ka emegide na-emecha asị na enwere ahụ ọ pụtara enwedị ndị egwu na-elegide anya ọbasị mkpu ahụ ubi anụ na-enye oke ya na-efekwu ya mgbe echi na-edemekwara iwu ya mgbe ndị ụka karabakwa nke ha nke ya bụla emedị onye ọ na-asị emele ka ọ chọrọ ime ọ na enwere ihe ọzọ chọrọ ịgbafu m n'uche amadị m ma eji ala ka ikwu dị maka ya enwere nri
link between Obana na ihe Mgbidi eme a na-akpọ Ikwezi mere mkpụrụ ha abụọ siri dịkọta emere ka eji anọrọ ibi ya hapụrụ ịnọ mba enwere ike ga-anọrọ ibi ya hapụrụ nke bụ Ikwezi wa lekpa o siri leti etu Obana jos ka ndị lele anyị mata ihe na-ekwu kosi eji Ikwezi mara Mgbidi achọrọ m ịmata otu Obana si batala ihe ahụ gbasara Ikwezi nke bụ Ikwezi then link zie ya to Obana. Ihe bụ Ikwezi bụ anyị wabụ Mgbidi demere ya maka nsọ ala ila mgbe nwatakịrị nwaanyị toruo n'ihe eji mmadụ eme ọfụ onwe ya emepere omenala Mgbidi ọ dị ka asị gị nwa akpụrụ Mgbidi ihe eji asị nwa akpụrụ Mgbidi eme nwaanyị anya ji elu di ihe eji eke ya ekebe na eme akpacha akpa isi nne na nna ya agbakpọ ime ụlọ jee chịta akpụrụ awụela ọkwa akpọwa afa ndị eze dị na ọdịka mmadụ dị na Mgbidi ndị ga-ewejesiri ihe emechaa abịa chụkọ akpụrụ ahụ nye ọgọ anyị nwoke ahụ si nwaanyị ahụ rue nna di ya ga-eji akpụrụ ahụ chiga n'ihe hịọrụbịa na jee na ahụ ụlọ ofu ebe chọọ ya ga-eji amara na nwa akpụrụ Mgbidi batara n'ezinụlọ ahụ n'ihi na o kwere ezi Mgbidi andị mgbe ahụ na-ekwe ezi oru na agbọghọ ọ sọrọ ezi abịa kpọpụta ya n'ụlọ ezi emepere omenala gụọ ntọala a ga-eme onwe ya na-akpọ ihe ole eji amụ ekwụla mmiri one ya bụ ihe ole eji ehu ji o were ji ike Obana were ọkụ o jede ruo ehihie ahụ onye Obana ji ọ ga-enye ya ihe o ji enye ya ji bụla iji ya ji a na-apụta dị enweghị isi enweghị ọdụ mgbe o were ogbe ji deme Obana mara na iji ya nwere isi nwee ọdụ o jeje mụọ ụkwụla mmiri gosi na ya emezuola omenala o were nwa obere ọkụ ahụ o buli isi kuru mmiri lọrute ebe nne ya na nna ya o jeje mụọ ụkwụla mmiri gosi ya na onye na Obana okeke ya kurukwanụ mmiri Obana ahụ lọrute ụlọ asị nwa akpụrụ Mgbidi ya bụ ụzọ usoro gbasama Obana yi na ọ bụ ihe ọdịnala ka o mere. Okay. The last thing anyị mechie ihe anyị bịara apart from Mgbidi enwere obodo ọzọ nọ around Mgbidi nwere Obana n'oru niile emere ka ịma abịala Oru enwere akụ mkpụrụ nga na mgbe mmiri bịaje otulu mgbe nna m dị ndụ na-eme oge eti ekwe Obana Mgbidi o tie ya Obana Mgbidi tọrọ Obana otulu lololo ọnọdụ ka ikwuzu otulu bụ ndị anyị ma na-asị na ha nwụrụ Obana kpọrọ Obana anọdụ mbe ha ịla mmiri adịghị n'otulu ọ Mgbidi ka mmiri Obana dị ihe o siri ebe ahụ wa bụ ụzọ feta gbakwanụ nga jegide rue ọzara amụọka ha rue Uguta ọ bụ Obana Mgbidi bụ mmiri garanụ ruo ebe ha na ogbu ide ha na ụra asị ha gbara deme anyị na-ekele gị anyị na-asịkwa gị jide ka iji ihe ọbụla na-eme ka omenala Mgbidi na-aga ọfụma jisie n'ike anyị ezisa ozi gị mgbe isiri kwu anyị ji ewepụta anyị ji etidi daalụkwa nghọtala nga anyị nọ ndụ buli ihu Obana iji akọwara anyị ihe nga abụ ọfụma ka ndị anụ na-aghọta nga anyị na ihe bụ obi Obana n'onwe ya dịka nga nna m ha nụ wee febe ile anya ka dị nga ihe bụ ọfụ ya ọfụ Obana Mgbidi ya bụ nke ebe o ji ya oji Obana ile anya ebe anụ a ị ga-afụ ekwe
ekwe Obana. Ya bụ ekwe Obana dị ihe nke bụ Obana nwanyị nne nwanyị bụ the men Obana efu ka esi wee tụọ ya afụla m ihu ya nke bụ di ya bụ ke nwoke akpata eji ekpubi ya okpu nze nke bụkwa n'oji oji ike ala apụ dị ezi oji gbọọla bụ the men oji eji wee chigba Obana ọ dị apụ ezi nke ọ na ka ọ nọ nke nwere ike ịpụ ezi bụ nke a na-apụ dị ezi so ọ bụrụ ya ileru anya ọ ekwe Obana a na-akụ mgbe gboo kama dịka etutu ekwe na mgbe akara bụ nwata erubed na ibupụta ekwe wee na-akụ and o nwetụla certain things. Okay. Nga anyị nọ hụ ndụ bụ ngobi Obana ihe ọbụla gbasara ikpere Obana ọ bụ nga bụ isi ya nga bụ nga o bidoro medịkwara mkpa esi ebupụ ya ya bụ ya afụkwa ụlọ gbara okirikiri ma bịakwa ahụghị ya nga dokwa ka etinye ihe niile bụ ụlọ jemere ibe ọ dị ka ihe dị n'iro ma ọ bi na ọ bụ nga ndị mgbe gboo demekwara ya ọtụtụ ihe ndị ka emebichara emebi ha bụ ka anyị wepụ ndị ka ahụ na the main ones ya nọ so adị ebuga ọ bụrụ ya ala onye bịara nga abịaruola ihe ọbụla ala eme na mgbidi efunanya ịbatala ya taa ekele dịrị ababedịbụ ya kemgbe abaala m ya taa asị m ka ọ na-agakwa ndị emesa